soro ndụ metela iwe ọ ka o mere ọ aja nwa ada n'ọya ka agbalụ anyị si aja nwa ada ada anyị nwanyị n'ọya ka agbalị iwe Anwuru wee so ezigbo ndụ metela iwe nne anyị si na ọ ga-adolu ya mma eke dolu ya n'oye dolu ya na abụọ dolu ya na mbụ anyị si na anyị ekenego ọrụ ụmụ okponye na ya na abụọ si na ọ ga-adolu ya na mma ndụ ndụ na ndụ nwụrụ anwụ n'ọnụ ka agbala aja okwu na ụka nwoke okwu na ụka nwaanyị nseke nwoke nseke nwaanyị nke bụ unu ụmụ ọkpụ na-eweta a sị ebe ncha niile ka a sị ka ọ bụrụ udo obu n'etiti unu na ya na-abụ ka unu wetebeli ewu ọma weta ezigbo di unu ụmụ ọkpụ ndị a na-ekwu nụchalụ di nụcha dị jee ije dị na ọ ga-eje nke ije dị aghara ahụ ya unu ya mụtacha nwa na be di unu na ọ ga-amụta nke na ọ ghara ahụ ya oke ọbụla bụ okie na ọ ga-elu onye ada anyị nwaanyị aka na ibe anyị na-ayọ unu abụ n'iru ọlụ ya bụ ọ na-alụ ọlụ nwoke aghara emegbue nwaanyị aghara emegbue mana onye si ka o megbuo onye ụnụ ụwa ụmụ ọkpụ ji emegbu onye ahụ wee si na iru ebe ọ na-akpali amụ ọ na-alụ ọlụ mkpali amụ na ọ dị ije ka ọ na-alụ na ọlụ bịabalịa mkpali amụ ya dụwa nwoke mma ya dụwa nwaanyị mma ndị ụchụ kawa na ndị osowu kawara anya aka ibe nseke ka ọ na ndị na-amụ ya ntụtụ amazin ya na a sị tata dị iwe wee bunile ọlụ unu bụ ụmụ ọkpụ a sị onye ọbụla ga-amụ ya ntụtụ unu ji amụ anya ntụtụ ahụ ghara onye ahụ na-arụ ndụ ya jee lụwa ọlụ na ụdị kaba tụrụ ya nsị tụrụ ya aja a sị ya bụ nsị na aja ahụ ji ekwubeba bụ nduo n'ọnya bụ aja ọ na-agbalụ unu ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ be nna ya na ikwu nne ya wee sị ka unu nabata aja agbalụ nwanne nwoke gbara aja a sị na ọ ga-adolu ya na mma edukwuola ọra kwadolo ọlụ alụrụ ọ bịa ya egbu onwe na ọ bụrụ ajọ ọgwụ o mete evulu n'ọnya bụ ibe anyị gụlụ n'ọlụ n'ọnya bụ ọba anyị gụlụ anyị si biko nụ na ọ ga-adolu ya na mma ọbọ ga-esoro na ọbọ lee nọ